Federal Safety Corps, Anambra Sector Command, na Special Marshal ngalaba ha eguzobego Road Safety Club na ụlọ akwụkwọ iri na steeti a ebumnobi ha bụ ịkụnye mkpụrụ dị mma nyere ndị ọrụ road safety inye nkuzi otu kwesịrị na iji wee hụ na edebere okporo ụzọ anyị otu kwesịrị maka ọdịmma nke onye ọbụla. Kere Chukwu wetara anyị ụka. Ọtụtụ ihe mberede na-eme n'okporo ụzọ bụ mmadụ bụ ihe na-eweta maka ya site na ha mara ka ha ga-esi nya ụgbọala yana ihe ndị ọzọ gbasara okporo ụzọ nke eji maka ya wee nwee nzukọ inwe otu na-ahụ na enwere ezi ọmụmụ na ihe gbasara okporo ụzọ nyegara ụmụ akwụkwọ na praịma na sekọndịrị inwe mmụta maka ihe gbasara n'okporo ụzọ dịka ha na-eto. Na oge okwu ya na oge mmemme ahụ, onye bụ onye isi nke ngalaba Federal Road Safety Corps nke Anambra Steeti bụ Maazị Adeoye Irelewuyi mere ka amata na otu mmụta ahụ nke eguzobara bụkwa otu ngalaba dịka esi guzobe Federal Road Safety Corps nke ọrụ ha bụ maka nkuzi na ihe gbasara okporo ụzọ yanakwa ka esi egbochi mberede na-eme n'okporo ụzọ. Maazị Irelewuyi kwusiri ike na otu mmụta ahụ ga-eweta ihe dị iche dịka ha ga-esi na-ezije ndị ọrụ ha inye ha nkuzi na ụlọ akwụkwọ ha nke ha ga-eji manual na-ahụ maka okporo ụzọ wee nye ha nkuzi. Onye bụ onye isi nke Special Marshal Anambra Steeti dị na okpuru FRSC bụ Maazị Patrick Esumai mere ka amata na ọtụtụ ihe mberede dị iche iche na-eme n'okporo ụzọ si na aka mmadụ nke iguzobe otu mmụta ahụ na ụlọ akwụkwọ nyegara ụmụazị ga-eme ka ha nwee mmụta n'oge maka ihe gbasara okporo ụzọ nke ha na-agbakwa mbọ ịfụ na enwere otu mmụta ahụ na ụlọ akwụkwọ niile nke dị na Anambra Steeti. Onye isi oche nke Asubeb Dọkịnta Vera Nwadinobi, onye Odoziakụ Ebele Mgbemena nọchitere anya ya, kenekwara mbọ FRSC na ndị Special Marshal ha na-agba na iguzobe otu mmụta ahụ nke ga-eme ka ụmụ akwụkwọ na ndị na-eto eto bụrụ ndị ga na-adị uchu n'ihe gbasara okporo ụzọ ma yọkwa ndị FRSC ka ha na-eleba anya hụ na otu mmụta ahụ na-agakwa n'iru dịka esi wee guzobe ya. Ụmụ akwụkwọ ndị bịara mmemme ahụ ndị gụnyere Nwaada Esel Nwokoye yanakwa ka o si Sochukwu Okafọ na Reginald Ọnakụ kwupụtara obi aṅụrị ha ka esi guzobe otu mmụta ahụ ma kwụsịkwa ike na ọ ga-enye aka iweta ihe dị iche na njem okporo ụzọ. Ịkwado ụmụ akwụkwọ ahụ yanakwa inye ha mmụta na ihe gbasara okporo ụzọ bụ ihe kacha wee gosipụta na oge mmemme ahụ. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkụ ụwa ABS.